President Bola Tinubu na-achị obodo Ekwugo na Anambra bụ ndị nke ji nnọọ ike wee na-abanye n'ike maka bụrụkwazị na ụdịrị amụma ọchịchị bụ nke gọvanọ Chukwuma Soludo ji wee na-eti steeti a ịgba. N'okwu kwuru na Alex Ekweme Square bụ nke dị n'Ọka ka president nke obodo a gara n'ihu wee kọwapụta ịdị chukwu nke steeti a dị n'ime jinya bụ mbọ dum bụ nke gọọmenti etiti na-agba ọkasị n'ebe ọ metara atụmatụ ịkwalite akụrụngwa bụ nke eji wee na-eweta ụtọ ndụ. Anyị ga-esi ebe a wetara gị akụkọ maka nke a. Ya bụ onye isi ala kwuru mkpa ọ dị gọọmenti ya nakwa nke Anambra steeti ijikọ aka ọnụ iji wepụta mpụtara dị mma. O kwere nkwa na ọ ga-eleba anya n'ebe ndị dịgasị mkpa ma wulitekwa mmepe n'obodo. Gọvanọ Soludo kwuru na Anambra dị njikere ịkwado ya bụ onye isi ala dịka ọ kpọrọ okwu ka ejikọ ọnụ maka agamniru n'ihi na ọ bụ ụdị akparamagwa ga-eme ka Naịjirịa na-aga n'iru.